baby. Bịa kwatu ekwe mkpu arenji o. As number arenji o. As number arenji o. One virgin. One baby, one virgin. Mbaka we nyekwu ya woto. Nke ikpeazụ a. Mbaka we reply one ya. So ihe dị ebe a bụ na achọrọ m play the video ebe Mbaka reply yesterday. Then play the video, analyze me ọfụma. Iwe wata. Ihe anyị nọkịta bụ onye nwe ntị. Ajọs nọrọ na-ekiri ụwa. Ọ bụrụ nwanne anyị nwoke yo shegi comedy. Ọ sị gị tụfe anya negide ihe. Ajọs ntụfe anya gị na-ene ihe. Ka mmadụ ma okwu asị a ga-etigbu eziokwu n'ala Igbo. Jọs ntụfe anya gị na-ene ihe. Ị na-anụ na-ekwu ka mmadụ ma okwu asị ma ọ ga-ejide eziokwu nie ya na kpochie ya aja. Maka na Ezeaku Ejiofor okwu niile nna gwa ndị Igbo bụ mkpọ afa ngosi ihe mere. Na ịchọzi ịgwa m nke gị kpọọ otu olu Bible. Ngwa gị na nwaanyị Ebonyi steeti onye afọ Igbo no nwere fibroid. Mbuji n'ọgwụ na ọ ya gị for 20 years. Eme ya scan. Ihe niile ndị ụka gwabara ya no ihe mere eme no ascend no nkoria. Mbuje ya n'ọgwụ eme ya scan for size of the fibroid. Mee ya surgery ọ dị mma. Nsizie gị nwa na Jizọs ada agwọ fibroid gị jee n'ọgwụ asọkwa gị bịakwute m ka m gwọ ọgwụ na ọ gị jee n'ọgwụ free ego m ka m ji wee tie data phone m ngoro strength m aka nsi n'ọgwụ abata nwa nwanne anyị si Senegal kpọcha nkịta si m nye onwe m 2 weeks mapụtasị na media nzu ike ihe tago kịta tebe aka mana kedu ka m na-esi mie ebe ọkụ nọ m n'alụ avụ n'ozi ndị iche zitara now wee na-agwa gị na Ezeaku Ejiofor akpọlụgo onye nwere tumor jee na teaching hospital eme ya scan why ya tumor not only we ya tumor no nwe ihe na-akpọ plate anyị na-ego na Lagos ihe na-ere plate na almost 700,000 to 1 million mana ya na-ego bịa mgbe 250 mgbe izizi anyị bidoro Nigeria some cases kịta ya ma ntị ezi aka due to gịnị over expenses maka gị ga-eji wee mee ofu case kịdị weregodi ama ụmụ nwaanyị 10 fibroid fadigodi ndụ ọkama n'izo mmadụ 10 da n'izogodo ofu onye na ebupụta ụmụ ahụ anyị na-ebupụ ndị mmadụ na ntị ewuri plate ahụ ihe na-eri ya na bụ 7 to 800,000 to 1 million depending sizes ewuri plate ahụ tinye onye ahụ ebe a ọ ga-ebugide ya n'ụwa ati ọnwụrụ so na agbaga akịta ndị ọcha arụchaghị agbaga plate ebe akịta ndị ọcha arụchaghị ya kpọsacha ya n'ahịa and ọ bụrụ na igote the plate ndị doctor were the plate eweghachikwe the plate back to Lagos the casing ya sorry ewerukwe casing ya weje azụ na Lagos ọ dị ka ewere ya rụtakwa the same size so from nwatakịrị amụrụ ọfụrụ ti agadi nwoke ndị ọcha arụchago the plate eji atinye mmadụ ebe a onye bụ tumor ọ bụ na itinye onye a plate wee waa ya bụpụ the tumor ebe a dakpọ ime ụta Efere iwa mmadụ ebe a bụpụ tumor itinye okpu ya efere ya dị ka biscuit bone ọ ibupụ ya yara itinye the biscuit bone akpọrọ ya plate back na the person's mouth will go like this ọpịachizi ọtọ so now mgbe na-agwa ndị be anyị si gị jee ụlọọgwụ na enweghị Jizọs ga-agwụ ya ịpụta isi na Deuteronomy chapter 10 sere mana Ezeaku na-agwa gị na m gwere onye achala gwa onye Nsụka afịa n'anya gwa onye Ogbunike gwa onye Ogidi enwe nke Ogidi anyị ka bupụrụ nke obu n'isi nwee nke Obosi ebupụkwara ihe n'isi mbọsị na-agwa gị isi m Deuteronomy ka m nwee ma be nna m malụ ọfịs mmalụ ebe nna azụ ahịa na mgbu ka mkpọ malụ ọfịs Igbo Love Themselves n'Enugu malụ nke Aba malụ nke Ụmụahịa malụ nke Imo steeti Deuteronomy ị na-anwụ mmiri achọghị m ikwu okwu ọjọọ n'isi anybody this morning o nwere ihe na-eme ndị ojii n'isi is something wrong with us ka anyị bidogide ebe anyị kwụsịrị ka m analyze video Mbaka before ndị iche kpọfere m gawa maka ọ da afịa ha kpọfee m ka anyị bido na-ege ntị abụ na ndị kọrọ ya ekwe mma ofi
One of them these days, I saw Chinedu there. In Jesus' name. In Jesus' name. In Jesus' name. In Jesus' name, every day I need. One of these days, I saw Chinedu there. I was helping in his school training. He warned that you are the one. Let it be you. Sorry. As I was preaching last Sunday, I didn't mention anybody's name, but if you claim that you are the one, let it be you. Woe betide me if I don't preach the word of God. What is fake is fake. I am warning men of God everywhere. Stop anything arranging prophecy. I didn't say it by mistake. It is an unmistakable utterance. Any arranging miracle. If you want to do, I'm even talking about prophecy. I've not come to the issue of the miracle. That one is another issue. I will still come to it sometime. By the grace of God. Neganti. When I walk in back as if you and the wood up, we get about arranging. No, but miracle. Fake miracle. Which means Nambaka Bagolo Sally. Now the church in the marriage, you never make fake miracle. Ajani working now. Ajani working now. Ajani working now. Ajani working now. Ndi Igbo. Ndi Igbo compounds, column dollars. And Chonguru no business, you no mugu. Mbaka can manage imepele. Na ibi ni mo ya zaman, kenonuk. O can manage. One baby, one virgin, o can manage. Can wear wisdom. Nton you ndai mrifuge pantigi. Makonwe yi ni ide frustrated, ni ide miracle. Yes, he need a miracle. For a black man, the frustrated. Yes. Anybody in a society they produce something for the world to benefit from it is a frustrated human being, and he will remain a beggar forever. Yes, na kaima ala this is inka ebe Mbaka kudobere. Mbaka si niyo neku make abo arrange. If after 20 arrange. No kubelo ku fake miracle. Now, we say Mbaka, if any Mbaka would have be so 100%. Manene would tell him na Mbaka na gupo unwe. Mbaka na megini, on a gupo unwe, or see any with him. On a gupo unwe, no, on a gupo zone, no, so on a range, corner on a wa hanchani in the open. Kanguzi elegant Mbaka abonis ni so on a range. Mokwano woke na Ndi Igbo no onye bosoye si tetola, bototu ya. Obidota do wamma, no do walebo. Na mkpum na-eti bụ saworis n'ụmụ Igbo na ndị na-anwụ nụ believing ihu unu na-emebe eziokwu dị ka aja n'ọfịs m ihe member gị megoro operation n'Enugu bụ thousands of ihe niile megoro fibroid operation n'Enugu bụ ụmụ adoration onye na-abịa okporo akwụkwọ ekpere gị oyiri akwa adoration ọgbalụ bangoro adoration. Those things are a scam. It does not add any value today in any life of any woman in London, in Italy, in Dublin, in Germany, in France, in Malaysia here. And when Thailand in order to survive or to be held, medication is the only solution for healing anywhere in the world. Go to me anywhere. Now Mbaka, 2009. Enwe crusade mela talk speech in 2009. He have na 9/9/9. 9/9/2009. Topic in like that day 999. 999. If we don't win it, which is no open na Nigeria change ho. Na 999 get change Nigeria. Oh you many so. And they tiri game. Amen. Makumi Igbo na boss kan kata. Amen. Itiche men ije na kata. Na na heje ATM je no na prison. Itiche amen. Ije Morocco na na ATM no na prison. Itiche amen. Iju na Brazil, nju na nga, nju na street in India, Cambodia, Vietnam, Thailand. Na wari kan kete enwe onye nche. Achom ke owutego ihe na-ekwu na obuni n'obodo ni na owutegi
ijoin na ife anyị na-eme ka ụmụaka mụ na gị yara ijezi na dia ka ụmụaka mụ na gị yara idezi n'aka mụ nwa n'ebe a na-asọfe insecurity na-asọfe enweghị ọkụ nepa otu a ka isi asọfa na street of Dubai bifo pụta na-enyu anya ka onye ori yes na-enyu anya ka bushi bifo isi na be gị gbadata na Dubai na-eme otu a onye ori ka ewu Christianity mere anyị ndị ori ma anyị ndị afụfụ ọ bụrụ ori ka ị na-ezu pepa ga-eme gị spy na be mmadụ ị na-ezuruzi ụbọchị ha n'ori ọ bụrụ ya onye nwa bụ ori na tabe nna gị isi na ịbụ onye ori ị na-anụ gịnị ka m na-agwa gị listen now ịgwa na 999 ga-echenji Nigeria na ọ bụrụ na 999 na-echenji ho Nigeria na ọ bụrụ na Jizọs echenji ho Nigeria na 999 ga-echenji Nigeria ihe a powerful message iji brainwash anyị mgbe afọ ha renji ihe $1 na mgba bụ 90 ọ dịka 100 naira that 2009 o were na 10/10/2010 iwe nyekwa anyị topic akpọrọ 10-10-10 hey anyị na-akụ aka gbudigbudig adị ma onye brainwash anyị mgba ị na-eme ihe dike ya emeta obi gị ya na-ama gị jijiji dadị pụtara nene n'ọtachi eme onye ọbụla wụ n'iwe enu na ihe dike ga-eme obi a na-atụ anyị mgbe ị na-emere anyị ha ụmụaka China nọ na labụ na-eme research ka ya esere ụlọ anyị power bank dị ụtọ na ọkụ adịrọ na na-ekwu mgbe ị na-emere anyị 10-10-10-10 ụmụaka Finland nọ na labụ tech house na-eme research ka ha ga-esi je n'ọnwa now I will get program of 10-10-10 ịgwara anyị na 10-10-10 na-egbugo udene dị n'agụ ịma na Enugu be anyị na-atọ gị ụtọ n'ọnụ very well maka ịchọ na ịsa isi switch eto asụsụ ọgụ ịsa ishashi wee n'ọbe ịghọtago now na 10-10 egbugola anyị udene dị n'ego na udene ọbụla dọ n'ego na 10-10 egbugi ya Mbaka $1 na mgba 100 naira 2010 Mbaka nke ọ rara njika ya akpụ ya now one ka $1 nọ taa fuel price one ka ọ nọ taa ọ bụ na ọ bụ ha renji bụrụ okwu asị ka anyị na-aga o na 2015 eji maka Mbaka kpọwa m ọnụ na ụzọ na-eje Kotonu mgbe m jere go my first car na 2015 onye dujere m ije ego moto abụ ọga next ọ nọ na mgbuka mkpa onye izu ọgụ o buru ibu nwanne ya nwoke nwụrụ last year ọ dịka agbagburu ya na ọ dịka na Lagos ọwọseba ebe o ji ebute ngwa ahịa agbagbuo ya onye izu ọgụ ka o buru ibu ọ nọ na mgbuka mkpa ọhịa o nwere kpụrụ ego gbara agba maka ya nwa na-agbakwa Highlander mgbe nsị na m like Highlander ya duje m ọkpọrọ m jewe Kotonu onye ọkpọje m na nke a Peter onye abata ete na-agba mbọ ere moto na agote ndị mmadụ moto na Kotonu mgbe anyị balụ moto na 9 mile 2 anyị ba aka mere 1000 wee na-eje Kotonu ewee kpụta okwu Mbaka mgbe aka Mbaka gwara anyị na 31st night n'iru m na-abụ so m ga na-akọlụ m akọlụ na the whole pastor nọ na Nigeria ekpesigo ekpere the whole bishop kpesi ekpere the whole reverend kpesi ekpere the whole reverend sister kpesi ekpere priest niile Igbo ji biri kpesi ekpere Jesus wee zaa anyị ekpere wee nye anyị Muhammad Buhari n'iru m na-abụ gị onye na-akọzikwa ihe ọzọ n'otu agịda nsi ikwu ya ka o si ikwu ya ọ na m plate ihe niile abụ iweta agba m nkịtị n'afọ amụ nwa ikuku chọgodo m nwere receipt m debe akpa uche receipt m before business receipt m ba Adoration Child Trading Company Nigeria Adoration Child Trading Company Nigeria suche ya chọọ Adoration Child edere nke ọ bright matigo ka ede n'enu ya mba ọbụla ya nwa jee suche ya chọrọ m nke Adoration Child now mgbe m baziri moto na-eje Kotonu ewee kwutokwu ihe Mbaka kwuru maka Buhari one guy si na mgbe Buhari one elderly man na ebe si na mgbe Buhari chịbụ Nigeria na kpekpere eze na ekikere na nwere God na gwụ na mpịasụọ this man
amara m na nwa ya nwoke nọ na azụmoto ahụ ka nsi wee gwa ogwu nwa ya nwoke wee were ebe akpọọ m ebe kpọwa m ọnụ ọbara gbawa m n'ọnụ nwa Jizọs bịa gụgụọ m akwa m pichie m ọbara bụrụ akpọ ọnụ ka m bụ je Kotonu a akpọ ọnụ ka m bụ je Kotonu a nwa adoration njezie Kotonu a gochie moto ahụ na eburu moto a natara ụtọ piwa ga pịasa moto a eji mbido n'isi rụọ akwa ya mana nke a dịwagodobere ya anyị na Mbaka wee gwa anyị na Buhari bụ the Messiah Buhari wee chee anyị 8 years ihe na-ere imepe ọnụ si na Goodluck Jonathan nyere m akpa rice 75 igo ka afọ ngara ọnụ 8,000 ma ije na Mama Africa igo ya 8,000 Goodluck Jonathan mere a na-ere pure water mgbe 5 naira ọ bụ eziokwu a bag of pure water mgbe Goodluck na-achị bụ 50 naira 60 naira ọ bụ eziokwu Goodluck onye Jizọs kpọrọ asị o onye Jizọs kpọrọ bad luck ịghọta na-ekwu onye Jizọs kpọrọ bad luck mgbe bad luck nwa maka ọ bad luck kwa ịkpọrọ ya mgbe a bad luck na-achị anyị moto Enugu from Onitsha bụ 200 naira ọ bụ eziokwu tata bụ 4,000 mgbe bad luck na-achị Nigeria ichi ije Enugu idowe 200 naira n'aka n'enu Enugu 200 inye peace mass 500 oderi gị change na azụ moto 300 ọ bụ na ha nwere change keta na from Onitsha to Enugu keta Messiah na-achị bụ 4,000 number 5 Mbaka isi ni na ha eme arrange nọọsọ nwa baby virgin na eme arrange mana ngwa gị gị nwa bụ the father of arrange gị mụtakwuru nwa baby virgin mana ka anyị na-aga mana ọ bụ na ichigharịgo igosa anyị n'ichigharịgo ị na-anụ ka anyị na-awa ọchịkwa gị obere obere na mgbe bad luck na-achị Nigeria ịma ndị Igbo na-echefu ka Christianity bụ slave book na-enye ya ban na-enye slave ligro ọ ihe edere dị akwụkwọ ọ na ebe a mbịa m egosi gị slave negro bụ Bible ha bụ na mgbe bad luck na-achị Nigeria ihe na-ere gas bụ 170 160 mgbe bad luck na-achị Nigeria o gas ya na-ere gas 170 160 na nka Messiah Buhari batalụ maka onye na-achịkwa kịta Buhari maka ọ Buhari mụta Tinubu ọ bụrụ eziokwu so ihe niile aba akọrọ Mbaka onye mụtara Tinubu bụ gịnị Buhari now ka Messiah batalụ gas kịta bụ 1,300 per liter fuel 600 fuel 650 mana mgbe bad luck na-achị ihe a na-ere na fuel agara ka ọnụ mgbe 170 oruro one 65 naira liter mgbe bad luck na-achị ka iwe Jizọs na ụmụazụ ya na-eme anyị na be nna anyị ebe nna anyị somebody si ebe osisi na ọbịara ịzọpụta mụ na gị after ka okporo nne na nna m na gị rechie n'uru reche for 400 years rete ego tie n'akpa werezie Bible bịa ka gị kpọpi na onye nwe gị nwụrụ na abroad onye nwe gị na onye nzọpụta gị karịa nne na nna bụrụ gị n'afọ nye gị ala pịa gị amụ bụzi ihe bịara ịzọpụta gị ụmụ Igbo 83 naira mgbe Goodluck Jonathan na-achị now Messiah bata fuel bụ 650 Mbaka isi n'ide eme arrange now Mbaka Peter Obi bịa na nke gị iwe egwu ya mee ya nye gị ya kwụ ihe ọ ga-enye Chukwu ọkwa eziokwu ya kwe o wee gwa gị gosi ya ka o were aka chuzo project ọ ga-alụ Mbaka iwe maka ọsị mane na dị too brave ihe hijack ya ozugbo mebi afia Mbaka oge nke Nnamdi Kanu ịpụtasị na Nnamdi Kanu na-akpọfụtachi ụmụ mmadụ na-agbagbu shifa na before i join ihe na-eme na ihe dịka ike kwere mmadụ ga-apụta onye dị otu apụta ihe niile Igbo ji biri eme gịnị apụta n'ụdị ndị ahụ pụta he ịmana na Biafra enweghị gịnị enwe isi Mbaka ruo ka mkpu tụrụ abị tụrụ ụmụ ụkpaka kedu ka esi ekwu ya ugbene ka mkpu si wee tụrụ ugbene tụrụ ụmụ ụkpaka mkpu tụrụ ugbene tụrụ ụmụ ụkpaka
There is okune muze beni and when the believe in Nnamdi Kanu, where people name attack, as on the pretend Nnamdi Kanu. Some of them they make videos, so now I can join see. Oraka somewhere beni no Mbaka to overnight. Mba heat this. And I'm everywhere oko. Or the condo open up against Nnamdi Kanu Jem Obioko Mbaka to area. Oh, very smart man. Very smart guy. Or to area was bossy. Hey man. If you walk out for Nnamdi Kanu, I'm a homia. Monona raise a ball. Hi! Boss, we instantly can buy a penny in a walk. Okay, and sacks out, yen in a walk, biddy. And now the Konya wounded in the major Nnamdi Kanu, they can jam Beho Konacho Arifa. Back at 12 overnight. Since Nnamdi Kanu Messiah. Okay, we're back again more. Ebupuri. Kewe ebupuri business you. Gene kaine kaina aga. Mbaka isi ni de ma range. Nda ngo putara keta keda range kalele ago putara 999. Arrange. Wayo 999 dollar $100. Tata dollar 1005. Ona choose 2000. 10 dollar $100. Tata ona choose 2000. The first I am chori ije. Bosi Mbaka pata gwa na Buhari bu Messiah. Sai to oria vote. Munwa toro Buhari vote. Niru aja ni Igbo na Chukwu Okike abia. Ka Buhari win che vote. Enwe nwanna anyị nwoke bi importa na mgbuka mkpọ. Ana Uche Ohodi. Onye Ebenebe. Uche Ohodi, Uche Nnokafọ. Mana Ohodi ka anyị na-etu ya. Wasi m onye Ebenebe, onye Ekwulọbịa. Onye Ekwulọbịa. Uche na-agba Malaysia. Mgbe akọchọ ikpoje mafia. Nwere ofu tipa m le nwere ofu truck m mgbe raise ego nwe ga kwuri ese na madego set osi m chelu na dollar no 170 ena no na-ekwu na m ji ahịa kịta na mma agba lose ndowe ego ahụ chelu ojichekwa trip nke a na-ata m bịakwutekwa osi m na dollar adịgo to 200 na ya chọrọ ka m gba lose na m ji ahịa na mma agba lose from 200 to 250 to 300. Oria 250. Mwe were ga atugbuye kwa na mbuka. Zuwa kwala onwe pass. Utaka bodo ibo nke isi mucho si frustrate. Obo maka na Mbaka si mje tolo Messiah vote. Toria vote. Negent. Mbaki de marriage. Okay. De marriage. Mme play vida just analysis here ni ikwu na vida ka mme play cha. Then open the man arrange ka enigwe no wagbalo maka ibe. Unu bia buni onwu na enu. Una na afu mozu. Mana I ga-eju ofu onye n'ime unu nya example. This year oga akpọtọ. Unu ncha ndị pastor na reverend father. Si no ime fake me. I na-ede just I detere enu ofu onye dere oyi ụnọ. Dete gị. Igbagowa Abuja. Ifu na unu mela, unu mepela ayi ụzọ. Anyị je fu ebe anya afu bel. Malunda ya mabere mana nwa onye carry law maka ibata die maka chonwe onye carry law fuka esa kwapute ma commissioner of police ma nwa onye carry law die ma ambassadors politicians if susu le no ozugbo tukpo ogi ni member onwa onye da above the law believed Kenya I just need you unu ncha ọ ga-aba from now to do mmiri apụta of mo onye ga-ada ka yelai the whole channel TV ga no n'iru gi anyị tego yaka na Mbaka mokwa ni sini de mare njo nke haga kai play voice go also kai ga wani Calvary cross I'm carrying. Calvary cross. I cannot look at somebody and tell you the truth. Okay. Then I am not serious. The worst you can do is to use my name and defend the rubbish you are doing. I call it rubbish because there's no reason why somebody who is looking for the fruit of the womb or a male child will come to a man of God, a woman of God. Instead of praying for the person that God will answer the prayer, you tell the person it is your mother-in-law. Forget that rubbish. Don't
don't fake the Holy Spirit and destroy somebody's marriage. It is your husband. Anytime a male child comes, he uses it in the occult. Many marriages are destroyed through the so-called prophecy from the so-called men of God. What a rubbish! Now Mbaka na-ekwu ihe na-ewu ihe niile na-ekwe ba bụ eziokwu mana akaụntụ zuru onwe gị out. Mbaka ka onye bidoziri ndị na-achọ mkpụrụ nke afọ. Ka onye bidozi dị ekpere na Igbo. Chọrọ m ihe dịka ihe a ma ọmị gị ji atọ ọnụ ga dị ka m were ya mere sakramenti. Wetere m tọna. Kedizi onye bidolu ndị na-achọ mkpụrụ nke afọ maka adoration m jetara ọfụma. Na mbụ gị nwe ekpere nwaanyị na-achọ nwa ekpere bụ 100% scam. Enwere gbasara ekpere na onye na-achọ nwa. Wetere m tọna. Enwe ka ezi onye bidoziri kọsara ya. Iwe ma kọsara Jizọs ebezi nakwa o. Naanị ya na-ehicha anya mmiri ebezila. Gị na-achọ nwa kọsara Jizọs ebezila kwa o. Naanị ya na-ehicha anya mmiri ebezila. Iwe mkpa kọsara Jizọs ebezila kwa o. Naanị ya na-ehicha anya mmiri ebezila kwa o. Nwachukwu sụwarị ude ekpere. Negide Eucharist anya. Anyị bụ na Eucharist anya n'isi nwaanyị a na-achọ nwa. Oh, ndị na-aba akị gị ọba na-agụ. Oh, ndị ba akwanya mmiri na-adị ụmụ Igbo n'iru. Ụmụ Igbo na-ebe akwa. Ebe ndị Holland na-akwụ ụmụaka ha ụgwọ every day and night. Nwachukwu na-egide achịcha ka oke achịcha. Achịcha ka oke achịcha bụ ayo metal onye China alụrụ. Ịkpọ ya sakrament. Isi n'Igbo ya n'isi ndị na-achọ nwa. Ichefugo nna. Ichefugo. Iwe si na-asị na-enyere mmadụ nwaanyị na mmụọ, nwa na mmụọ, analụ nwa na mmụọ. Enweghị spirit ọbụla na-enye nwa na mmụọ. Enwere nwa na-enye na mmụọ. Iwere spam nwoke dị active today tinye n'incubator ọfọ ọmụọ nwa. Eziokwu kasị ụmụnne m. Iwere spam nwoke dị active na-arụ ọrụ tinye na incubator na ọfọ ọmụọ nwa nọrọ ebe afọ ọmụ amụọ ọnya. Ihe na-eme ụmụ nwaanyị anyị na-achọ nwa ụfọdụ ga-enwe fibroid. Bịa tubu ụfọdụ emebigo. Some ụmụ nwoke nwere low sperm count. Ị na-ekwu. Ụfọdụ bụ ndị nwere some issue na womb fa. Ụfọdụ bụ ndị mekọtagoro abortion mee womb ha affect. Na ha ma mụtazi nwa ha dịrị ma ọ pụọ. Ọkwa ihe ngwọgoro meni ebe a. Unu asị na Jizọs na-enye nwa. Na ihe unu mụtazi kịta bụ onye jeme IVF. Now, technology abịago kịta na need ozi ịchọ nwa. Ọgwa eziokwu. Onye ọbụla na-achọ nwa kịta bụ onye dị poor. Because highest nwere ike ime IVF nke izi ofe elugodo nke ịbụ ama mfe. Ofe elugodo bifo imezuo ya 4. Ime gịnị? Inweta ị na-achọ. Mana ego. It requires money and everything about technology requires money. Ihe niile Mbaka ji eme ekpere bụ ego. Microphone o ji bụ ego. Microphone ọ na-use abụrụ ụdị nka na-use. Nke ya bụ ikwu ụkwara magnet enya. Ọkwa na wata nne-ekwu. Ifuru ihe dị iche. Generator ji power adoration bụ ego. Waya atọgidere toro na speaker na-abụ bụ ego. Ọkwa eziokwu. Enọta ebe ahụ na-ezi ozi bụ ego ka eji elu ya. Gas eji asụ dị jen before tiwe hemen without gas o manti hemen. O nwere ekpere okpegide ka o were akwara afa pure water wunye na generator ka ọ sụọ mana ọ ga-agwa gị na akwara afa na-agwọ ya. Ndị Africa ji dị very wicked. Ụwa jachila ya ọchị. So ihe na dị ịmara ihe mee na America ji do otu a London na do otu a mụ na ga nọrọ na dust. Mụ na anyị gbara onwe anyị apriko okwu asị sayi nọ na-apụta dịka ọgbọnọ. Ọ na-anọ ka ọgbọnọ. Inwe idea. So ọ bụ na ego ka ị ga-eje power adoration niile
ego ka onye na-achọ nwa n'idire kịta ka o mee gịnị ka ọ mụta nwa. Now enwere some infection ga-adị nwaanyị na-afọ arụ o delay ịtụ ime mechi o mee gịnị o conceive. Ndị doctor ga-akọwarị gị the marriage are not a 8-7 years mechi the woman eme gịnị a conceive. Now nwoke nwee low sperm count a na-ebuild ọ dị ka one of my friends kpọje Dr. Mbamalo. Dr. Mbamalo gwa m na ya build go nke the guy na ọgbagodego to 21 million. Ni honors kita bụ na 21 gịnị million. Na o mitire na nwunye ya kịta na nwunye ya ga-eme gịnị ga-adị ime. Mana o nwere ihe ọ gwara ya mgbe ọ ga-eji wee mee gịnị miti nwunye. Obere ga na ọ dị ime. Oh, the condition a ka ga-abịa megide mee onye a mụzie nwa kpọte ya na adoration. Na Jizọs agwa onye ya. Na Jizọs na-enye nwa. Enweghị Jizọs na-enye nwa. Enweghị spirit na-enye nwa. Nwa natural something. Igbo spam gị today na ewu or magnet ewu or more ewu and mmadụ. True or false? True. Now, technology emego na n'ichi ụmụaka 4 ịmụọ 4 without emeghe ekpere. Yes, mere na postire na egg nwaanyị kịta. Ọ kacha ụmụaka 4-5. No, ni chọrọ kwa. Ihe technology ịchọ ibu na afọ atinye n'incubator nọ n'incubator to. Mbaka ị na-agwa anyị na ihe mere na Jericho na isi ni de mara nji ị na-ekwu maka ndị na-achọ nwa gị nwa papa onye na-ekpe ekpere maka mkpụrụ nke afọ ekpere mkpụrụ nke afọ scam ọ bụ onye na-achọ nwa jee meet ndị dọkịta ka agwa gị eme na ide a conceive ya enweriri ha kpọrọ gị afa agwa gị dị tin ọ bụ na ọ dị ọkụ ọrịa bụrụ ejezi na ekpere na ịma amụ nwa jee chọwa IVF. Ọzọ dị ka ibia bụ ụmụ nwaanyị na-abịa ha sị na ha bụ nwa n'ukwu asị na ha bụ nwa for 3 years okwu asị o a na-eme ya n'ihi ala enwe ebe a na-eme ya na Port Harcourt. Imere na-achọ nwa jee di ya ha deceive oge gwa gị n'ịdị ime na nwere ihe ya agba gị afọ ga-eku obere eko asị gị n'ịdị ime na ejima ụfọdụ na skari unu na ejima na ha ga-eji ụmụ ya 1.5 million mana kịta ọ dịzika 3 million ka m gwa gị ha na-eme unu ihe ọ bụla dị gị n'ime arụ ịpịa ya CT scan o gosi ozugbo ị na na-ekwu isi m n'ịdị ime esi apịa gị CT scan n'ukwu nwere ihe afụrụ isi m na-asị gị n'ịdị ime n'ọnọgụ n'ukwu n'ọnọgụ 3 years nwa na oge na-afọ for 3 years iri ndị Africa dị so easy mgbe na gwe ndị doctors no you are being fooled anything in your body put CT scan you see no child can stay here in someone's womb no they are possible now they get you enwere ọgwụ ha na-agba gị afọ ga-eme ka ọra isi tụ amandụkwa ka onye dị ime o now kesi eme ya bụ ebuba gị tieta agba gị ọgwụ ụlọ ụmụaka mụrụ ebe ọzọ ka a na-eji egote ego ha na-anụnụ bụ ego ha ji egote ụmụazụ amụrụ ọfụrụ own business ha nwere contract with people gọọmenti kwesịrị inebe ihe anya gọọmenti unu nyelu m aka na wayo na-aga na aba ya na-ebule m n'obo ndị ọchịchị dị ka aja Nigerian citizens bụ ụfọdụ n'ime anyị bụ fraudsters ihe gakwa nke Ezeaku na-ekwu onye ọbụla sị na ya bụ nwanne gị na ya dị ime for 3 years na sị na ya ga-eji mụ ya bụ 1.5 million ebe ha na-emekarị ya bụ n'ihe ala here ọ na Port Harcourt ebe nwere the chamber ndị criminal doctors na-eme those things ha ka nkụ n'ọfịs anyị na-eweta the case ha wish that meche program a government asị m ka ha na-eberi anya we need to arrest all of them ha wish na ndị ọchịchị anyị ga-enwe obi umeala inyere ụmụnna anyị aka ọ bụrụ na ịlalụla wee waa gị afọ dọwara na-eme gị surgery kwachikwa dị afọ ikunitezi efe ụmụaka na-abụ amụrụ ọfụrụ asị gị na ịmụọ na ichema na-abụ ihe pure scam so ị na-enecha nwa darị 3.5 kg
nwa da 3 kg isi ni bu ha na bo na azu ukwu for 3 years nna ụmụ Igbo na-ekwe na anya kidie wayo ji wee diri so yi snap so ị na-eche ụmụaka dara ogo na 2.2 kg ka ha dalụ ya dagodo 1.5 kg isi na ibu sọsọ isi nwa nkịtị isi na ibu isi nwa na abụ n'ukwu for 3 years wee na-aga toilet na anụ anụ taa nke ha aga so Mbaka ozi ị na-ezijelu nwanne anyị nwa bebi nwa virgin na amalọ nwa virgin mechegoro fancha fụcha everything mana ọ na-agba gas before obido ministry ya ogbu gas go ya usoro m go 1000 something nwa virgin nwa baby na brain wash ndị be anyị maka na ọ idere ego mere ga anya egbe uche abịa gị n'ala nwere power ọbụla dị ya ndị agba m ekwu ya enwere ha ncha nwere power niile dị ha n'ime exchange of blow ọkpọkpọ onye merie nwanne ya naba emere ga anya uche abịa gị n'ala mgbe ọ na-eme anya ụta kpụrụ ose n'ọnụ bụọ ya n'anya ọ dara na n'ebe ahụ tie chimo ngwa mo mana mabụrụ Ezeaku no ihe na-ekwu bụ Mbaka iziwe nwa bebi ozi nwa virgin ozi maka ọka nwa bebi onye amaghị nwoke dị 30 something years ọrụ nwa bebi so iziwe nwa bebi virgin ozi ị na-emekwa onwe gị include maka ọ dịzị ka ọ jealous ka na-enwe elu nwa bebi ọ bụrụ na ọ dị ka no jealous na aja n'Igbo akpọnitego because anybody can repent at any moment. Of course, someone na call. Mbaka is our own brother. Han chani ne bu mun na. Niem na agbakwa mbọbụ. Ọ dị otu anje chere ụlọ ọgwụ nso ụlọ ọgwụ bata. Mbịa na asị ndị omenala ha eje n'ụlọ ọgwụ. Na mmadụ ha ya agwọ ha ya. Ọ dị mma. Ọ dị ho mma. Ọ dị ho mma. Now, anyị emego nke ndị na-achọ nwa analysis ka ị ghara ịgụpụ onwe gị n'iso. Ịghọtago? Na nwa virgin ọ maka nwa virgin mgbe ihe ọ chọrọ kịta ihe ọchị bụ ọkụ deception ọ sị gị mepụ aka enwere onye nye gị gift ekere akwa red gị na nwunye gadara gbogbo nana bọsụnụ ga-agbaji spinal cord n'ụlọ na-ada n'ala ka ị ga-ama ife nwa bụ Ezeaku na-agwa gị okwu enwe mbọsị nsị gị bịa ka m manipulate eke a na-eme gị na ihe na-agwa gị bụ ihe mụnwa na-eme ihe onye France na-eme ihe onye Germany ihe ụwa niile na-eme ọ na-akazi elofa mama gị nwụrụ Jizọs akpọniteghị ya n'ọnwụ daddy gị nwụọ Jizọs akpọniteghị ya n'ọnwụ ya beloved brother nwụọ Jizọs akpọniteghị ya n'ọnwụ kama ị ga-ata Jizọs ụta ya onye na-atụta bụzi ya ọnkụ nọ ya gburu nne gị gbuo nna gị gbuo ya ọnkụ gbuo ya brother ifuru mentality Chukwuemeka nwamakwe na nne mama gị nwụrụ Jizọs akpọniteghị ya n'ọnwa dide ewesịrị Jizọs iwe ebe o kwere gị nkwa na ọ na-akpọnite onye nwụrụ anwụ adoration niile ijere jos na n'ihi na like that papa ga-anwụọ ihe gburu mama gị BPO mana asago gị isi na uncle your brother ihe gburu ya liver problem mana agwago na uncle gị kwete so easy daddy gị nwụrụ sugar gburu ya ha ncha niile nwụrụ nke Jizọs mere gị ebere ka kpọnite ha ncha n'ọnwụ ndị efu ndị akịta na onwe ndị fụ n'anya n'ụwa akarị afa na ebere a manipulate kwago gị jesi wee ekpere ike ka a ghara igbu gị ka esi igbu nne na nna gị ihe agburu nne gị nweta gị nwụnụ anya if you don't have the money to follow it medically Ezeaku na-ekwu nna agwa gị okwu anyị na-erekọd ya erekọd ihe agburu your brother kidney failure agburu brother gị nweta gị otie gị kpakpụ enwe ndị be anyị na-asị otie mmadụ ịkpa akpụ otie gị kpakpụ ozugbo hetago so nke aga analysis nke ndị na-achọ nwa ka anyị banyekwa n'ọzọ somebody that you know that has come to you with a problem of such nature. My husband has given me only this year or I lose the marriage. Why don't you invite that man for prayer? If it's a prayer for gender selection, the person you need most is the husband, not the woman.
What is that woman doing in your prayer house? Can you cook here? Oburu were under the nose yana go online. Igbo man of God, Igbo woman of God. Or get one parowo to be woman of God. Gekwenti in a chon, obu one woke in a chon, na kuru digi. Thank you, sir. Amara me no be man of God, amen. Funajani boy maybe arrest. So kuma kwa kana ka. Mana ka ona agwa mmadu, ka ona agwa ko mu. Abụrụ ndị politician asị agwawe ha nke gbasazịara anyị nwa anyị ọzọchie ya. Then many mother-in-laws ọtụtụ ndị nne di were broken heart. Ihe bụrụ ha nne di ya na-agọ ọgba m sese n'ụta nwatakịrị ya onwegbe m asị gị hapụ ya. And when you go home, if you tell her that, she will begin to react. Kedu onye a ga-ebo ihe ọma react? We have a lot to digest today. We have a lot to share today. Many things to share. Relax your mind. I'm thinking on nobody. On our jinke, unti nke nwoke kwesịrị ịbịa. Ejide family tiwa. Is it the Holy Spirit that told you that, or you manufactured the story? Okay, Mbaka ngwadalo. Ejugo ikugo nka na nna family na tiki no ogboni ejide family tiwa Mbaka ichefugo mgbe nyela 21 days prayer na enwe nda ji afa ha je na River Benue atobere nwa dị ka ma ifu da afum ta na nneji adoration for the fasting mme for the ekpere mme obu na nwanne nwoke akpọrọ m ji eme m surgery no esophagus problem nwe by na ka me no na n'imi ebe na agwa m receive your healing ụtụtụ mmụọ na ndị ahụ kpuru mewu ifuru ndị strength ka anyị ga-eji chụba ndị these people nwere strength ana m aja ndị ike ndị a nwere ume ihe kwugide ọgwụ chefọ n'ụtụtụ every week twice in a week ike da agwụ these people ndị a nwere ume ụdị business nke a ike gwụ these people nwere energy Mbaka nwe anya nwere nnukwute energy maka ebe 4 mgbe ụra ji eme mmadụ otu a mgbe akọ ya asị gị jide nwanne gị aka wee na-ehe no papa ihe okpuru kịta mgbe aka ọ ga-esi eche ọsị gị aka bụrụkwa aka gị aka bụrụ aka gị push pray until something happen more ikwikwi ekechara akara aka gị ndị ogboni ndọkọt John 10 verse 10 na Matthew chapter 10 verse 18 robabababababa ekerieke atọrịatọ agwọrịagwọ enirieni ngwa begin to uproot in 10 John 10 oh Lord in Malachi chapter 2 verse 8 oh Rabbi sidara ebrungi na aba na ma Job ama ogwu ngiri na anọ ka nwa chukwa agbajiri akara aka ya onye ka ndị ogboni ji ngwa napịa ọpụọ 1 2 3 power ụmụ nwaanyị Igbo anyị anada Mwana ne moto mumu nwoke ane moto asige ọdabịa ọkụ naraya ebube bụ ọka abịa oge nke Elijah na Elisha o wee were ọkụ rie aja n'isi ezinụlọ ga ndị ogbori ngwa were ọkụ ribe aja kpọpịa Jesu ebune na-eri n'ude sụwara Jesu ude sụwarị ude ekpere oge ndị Philistines nọ n'ime ikpa ọ dị ka agụ a ga-egbu ha Jesu wee zipụ ndị mmụọ ozi kedu onye ndị mmụọ ozi a na-abịarụ ọbịa take it 1 2 3 power nwaanyị banyị na-ele ọkpa na-eme ọfụma nwaanyị anago village kịta na-ele ọkpa na mgbuka ebe a o jigidere adoration na ndụ ya n'iyi ọbịa ọtọgbọrọ n'ebe a
Why by the rock, the mouth from an Amukayo Joe, Toborem, and I net in port, or whatever, near Rona. Anointing a for straight home. So, can you say, I say, I go for so much. Mark, when I buy more, we. Iyo nobody we boom bed on your cha. Ana wonyo ejeba na ere na supermarket ba na ere nni eje nye bed. Ikwu ahụ nri na America. O nyere onye ojii ọrụ. Ndị ojii na-arụ security na such supermarket. Ije na supermarket ebe na ere ndị a na-enye nnụnụ. Ka ngwa ga-ezokwu, ị na-believe na ị nwere name the wicked. Christianity make the wicked to ourselves. You know, Rabbi, believe in onye chọrọ igbu gị na village, ise maybe an Igbo. You know, Rabbi, believe na enwere name na torment gị ga n'iru carry government ka ngwa gị. I nwere obi mkpọchi, I nwere obi mkpume. Jesus nwere gị nwe obi okpute, I nwe obi arụrụana, I nwe obi hatred, I nwe obi nkechi, I nwe obi ndọghachi azụ na ala Igbo. Na ni Igbo ada aga n'iru bụ gị nwa believing na enwere enemy somewhere to tie your destiny. Ihe na abaga ihe Jesus wetara anyị na Igbo. Jesus memu na gita ya bụrụ one of the most wicked entity on this world. Maka onye ọ na-bido sebe nwanne ya eze bụ ajọ mmadụ. Bọsọ ọ na-bido sebe nwanne gị na ọ ga-egbu gị. Iburugo worst human being. Ibe living example. Ọ sị bere ebe ga brain gị bido chie tawa. Before you believe na mmadụ na-egbu gị. Ha na-egbuzi gị kịta. Ha na-egbuzi gị na ọkwa. Nwanne nwoke na-eme ọfụma na o nwere sugar. Ọ lụrụ na ya na village within 2 months. Sugar nkịtị ka this guy nwere jite gị na na-egbu Igbo. Ka m batara ebe a na December, my mother nọrọ ebe a na-ebe akwa. Nsị akịrị ọsị m nwanne ya nwoke. Maka mama ya na my mother bụ ofu nna chi. Ọsị nwanne ya nwoke na ya na ya ka kpụpụrụ kịta bawe mkpọ ya si sugwa Hausa na tonata. Anyị nọ since December. Je na ọ bụ sugar na akwụ 400 and ewe butugide butu onye akpam. Ndị church dey gi ani na Igbo. Since amụ na ya nọ here. Nweta onwe. Enyi ụdị ndị ọ ga na-eri, ọ na-eri. Na maka na obidoro nọ na village ka eji were ọya atụ ya. By now, Igbo my brother for nothing sake. Na negent kai analyze kwa ọzọ anyị kwugo maka ndị ogboni nna m isi ekwu maka ndị ogboni na ọ gị nwa bụ onye isi. And as Paul says in 1 Corinthians chapter 9, his preaching is not to make money. Many of us have started using this preaching thing to find money. Okay, Mbaka for money mining. In case I didn't jump with the Bet Niger prophecy. Ngwa gị si na ọ bụrụ ego ka iji akpa nwa Mbaka bai ọgọm. Ọ bụrụ asị ka nna atụ aja n'Igbo jide. Try and lock. Enwe mbọsị Mbaka si ndị 1 million gbagote n'enu ọta n'iru m na. One boy gbagote ọsị the boy kedu ọ na-arụ the boy si ya na conductor si ya mba n'ihe a chọrọ bụ ndị eji Igbo. Ọsị metụ nwanne gị aka sị na ndị eji Igbo ka anyị chọrọ. Anyị bụ na ụmụ mugu. Anyị asị ndị eji Igbo otu aka si chụpụta boy n'enu ọta. Maka Chukwu kere mụ na gị. Ọ sị ndị na-eweta 1 million pụta the boy pụta gbagote m n'iru m na Bobble asị there is made for Nachi today. Osi the boy kedu na alụ ọsị na ya na ama conductor mana ya na nwere okwukwe na ya ga-enweta the money. Osi ya mana ihe ya chọrọ bụ ndị eji Igbo. Sụọ ya n'asụsụ be ndị eji Igbo. Gị metụ nwanne gagasị ya ndị eji Igbo. Eji Igbo. Ijiri achụ ego. Kedu uru anyị nwetara na ekpere anyị na-emere anyị? Enugu steeti nwere ọkụ. Soniva na Chima na Chima oke jidere Enugu dozie. Ịchagidere ha ọkụ ti ha chicha ọchịchị. Onye nwanne nwoke nke jidere Enugu kpasa ka ebe anyụrụ nsị. Gịnị ya bụ 5 and 6. Ezo gas. Ọrụkpọrọ gị ma ụzọ batara rugodo ụzọ be gị ruruo ya na be gị gogo. Ụzọ village unu ruruo ya na be nna gị. Na kedu ekpere ahụ na Ike kwere mmadụ bụ chọọ ịzọ ọchịchị ọbịa adoration iwe ne ya aka elu osekpuru anyị na Ike kwere mmadụ kidney problem nna ha agwa gị na inwe ma na-ekpere ị na-eje bụ rubbish ọgwụ ofu kidney problem a tinyere ho senator a sitting senator na prison na UK
Mana again one banshi enwezo 20 million account. One banshi onu kunwuna control 500 million. Mani iji nduge egwu. One banshi dekage. Na agwage. Isim John 10 verse 10. Na agwage. Gibia ka itika kono mara ka ige esi nwe the highest kidney hospital again when the whole West Africa. Na agwage isi na book of Joel. Ya gwa mboso ga hit gi ya gwa mafa na ga bu Joel. Na ike were madu no na nga. Na UK okwezo. Obrodo kita ka Mbaka ya egosa ike ekpere ahụ na alụla anyị n'Enugu steeti. Kpefutela anyị nwanne anyị nwoke. Ogwezo. Mbaka ga ejide gị ikpe ekpere ka ike were mmadụ si n'ụlọ nga pụta. Maka onye nwere power dị ezo ezo. Broadcaster na-emeketa nnọgide kpọọ no family barracks enwere power tutu echifu heba. Ezo gas. Ano mbosi Mbaka mere video. Wee sị na ndị mmadụ ebidogokwa no kwunu maka ya si emu no na okwa kpam ya kpọ police check am atukpu unu n'ime. He said it video camera some days ago. Na ga ebidokwa ihe ya na-emebu. Na okwa onye meri ala ozugbo cham aka na bawo ogo ya tukpo ogi n'ime. Bosi nje na prison Enugu iju ese. That boy Reverend Father akpochi agbapụtagoro kịta. Bosi nje iju ese ya ndị ward asim na ha mala onye nke ọwụ na ndị na-eba maka ndị fada dị ka aja. Which ha ga-atinyekwa anya na. Reverend Father were mmadụ tie na prison gịnị na preach si n'enu ọta. Ị chọrọ ma na business ka ndị a na-eme. Business ka ndị a na-emeri ndị Rome. Na-ekpokoshi ego. Ego niile nye ndị ụka. Ọ bụrụ na Jizọs is otu ahụ enye every Igbo man ego. Ebe ọ nọ Jizọs na-enye ego. Enwere onye agụ ga na-agụ na Igbo. Ka anyị na-agakwa ahụ. Ma isi ni jiro nke ga akpara ego. One informer from Enugu. Informer from Enugu. Ga mu nwa nwoke mgbe dị otu a. Informer no nọ n'Enugu. Wana anu ya. Papa bogo ohike. Pascal from London. Pascal no na ebe a. Why are you people being messed up? What? So one day you try and say, what is wrong with your prayer? Thank you, Mbaka. Ibia. So some kaga taka mama ida akpo mada afa. Asonya akunita. Am ode menka. Mana hancha bo. Na Mbaka, thank you for inyere maka na nka. Maka na meti nka ka ampu. Somebody and a live video and up to 25,000 people now watching it live. 25k live. Onya we me promise ikedi nkechi. Nkechi anwa na esiri ike mana idi imeketa. Na ị ga-amụ nwa nwoke. Ima how many nkechi isi na watch the video? Billions. Oye bi Ifeanyi oye Enugu. Ifeanyi oye Enugu. Ni ga-enweta ihe ọma this week. Echi ni Ifeanyi nwa na anyị na Enugu na Malaysia ma boutique. Obuna watch the program. Osuno ya nwa. Ichefuzene nwere Ifeanyi ndị moto ogburu the next day. Watch by the program. Echem na ndị Igbo si n'aka n'ekwe aka ekpe kwenye. Ekwuketa na ndị Jizọs gozuru ụmụ adoration Jizọs gozuru. Ekwukwe ụmụ adoration ọ na-enwuru this month. Adekwu nke a. Eche na ekwuketa mmadụ n'ụmụ adoration ọ ka Jizọs gozuru. Ekwukwe anụ mmadụ n'ụmụ adoration nwụ this week. A na-ekwu nke a. Adekwu. Onye Igbo na-agbaje ebe ihe ọma dị. Ebe ihe ọma dị, ihe free. Ọ nọ na spanda azụ ahịa ngwa ahịa niile dị na shop ya mara ka esi produce ka ofu mkpụrụ ọ nidere ego Jizọs mepe akara aka onwe ka o si tinye ahịa na mmiri echi ọda which I never wish anybody obido ụwa n'isi ekpere bido amara m na ị ga-eme ya amara m na ị ga-eme ya akwa m n'ebe n'ụtụtụ ude m na-asụ n'abalị ahịhịa nna ya ayo gara Jizọs amara m na ọ ga-eme ya o n'enu m o Jizọs n'enu m o
chi na-agwọ ya lenu mo n'iru gị agbawala Amaka chi na-agwọ ya agbawala Amaka okokomi agbawala Amaka ana m n'iru gị ka ọ na-erudata ya ka ọ na-erudata ọbara Jizọs ya ka ọ na-erudata ọ gbasara aka ya n'obe power ọ gbasara aka ya n'obe ọ gbasara aka ya n'obe so onye chọrọ ndụ ya bata eze kagbo ya o Jizọs kagbo ya o ihe niile mere megide m kagbo ya o power ihe niile mere megide m kagbo ya Nwachukwu jide aka gị n'isi jide aka n'isi gị jide aka n'isi gị sọrọ m bụ aba ore kosidera okwu ọma gị n'isi m ọ ga-adịrị m mma okwu ọma gị n'isi m ọ ga-adịrị m mma Jizọs okwu ọma n'isi m ọ ga-adịrị m mma okwu ọma gị n'isi m ọ ga-emezuru m child of God o kwuru n'isi Rebecca na Genesis chapter 10 verse 8 onye mgbo anyị nwere na nka nwee mkpọ nwe obosi ịrapụ ịgwa anyị ebe o mere na ịgbari ya mbịa na-agwa m na Genesis chapter 10 ịbụ onye ori ịbụ thief ịbụ bandit ịbụ criminal ịbụ 419 ịbụ onye ala na onye ori ịbụ unrepented criminal unu bụ ndị isi ụka unu ga-atagbu onwe n'afọ ị na-aga ụlọ m n'omene Philippines ebe m na-agwa gị na Isiagu be anyị na anyị nidoro n'ọgwụ na Isiagu si m n'omena Philippians chapter 10 n'omiti nwaanyị oriri ọbara ngwa gị na ụmụ nwaanyị iwe ụlọ oyi nwere fibroid na ha nidere ego ije surgery na ha nwere ego isi m n'omena Philippines nje na abụghị Habakuk ama okwu nke 10 na 4 na anyị nwere ọkụ ihe kọrọ ndị Igbo bụ ọkụ ụzọ mmiri production ọgwụcha 4 items ga-esi na gọọmenti wee bịa 4 items nwe ọkụ nwe ụzọ nwe mmiri the productive your problem is gone this thing ka eji emere anyị ekpere every day onye Jizọs ya apa n'elu pata onye ọzọ Jesus panie ge no pato nwanne ga na-akpa dosbin ije owele load ndị na-akpa dosbin isi na uchi echu ha kpakata ike gwa echi aje buru eke enwude gị n'ụzọ kidnap ọ gbuo gị ọ bụrụ kwa uche chu ka emero ya n'isi anyị atụkọtawa ya kịta say what is wrong with your brain me do man say I can say what is wrong a para battery dignity say a para battery dignity hey one Emeka Emeka ọ na-ekwu Mbaka mana nwa nwoke bụ Emeka ebe a na akwefere ihe a na-ekwu Emeka na zọkpara mba Emeka Emeka okeke one nọ na Enugu ukwu ị na-anụ ya we are nezi ka ọ nezi okeke one nwere n'Ituku oh ọgọm deje kpuyo okpuyo biko na bụ kpuyo they have hoodwinked you into erroneous belief deje ọgọm kpuyo such things do not last kpuyo ọgọm give it time John you change kwa maringi tone now change that ringi tone I'm serious change it ma ọ bụrụ na Jesus ka ihe so we Jesus change that ringi tone what is fake with faith I'm telling you don't take rubbish onye chọrọ inwe ego na emele gị na enwe ringi tone na thank you ọkara mani tie gana thank you Ezeaku investing
Enter into business and do it. Stop using the name of God to do people. Prophetic trial and error. Prophetic bet Niger. Otabakwa, and non Atabakari. Asagi Ishi Zuzuyari was there. The worst is even somebody picks names of people to a man of God. Man of God, pray for me. These people are coming for my hands in marriage. And the woman, after going to the man of God, came back with tears. What she may never tell anybody. And she is passing through broken hearts. She may say, I will never go to church again. I said, I don't more in the what I carry Hujuraya. Broken heart. University of Benin. No. One day. Now, analysis ML. Nanchikota. Oga ihe ndị a na-brainwash mmadụ. Enwe mbọsa ijere adoration mbaka imechela ekpele. Wee si onye ọbụla ekpokwa na mmadụ n'aka na oyiro gị mesa aka na ngwa afịa gị. Egbuchago ndị adị. Mgbe nata mgbe aka izu ori machine na-ewu. Fọkpọ ọkụ n'ọnụ na mkpọ. Mgbe jewe si iru nke nwunye Basoka, onye metron ndị na. N'iru ebe a ga na kpọmọ ndị na-ere beans and plantain. Sani ga MC Martina. So esi mu workshop chika ọ dịrị ka ọtọ na-aga. Na-ekwe nwa bayi ka o si ebe ha bịa mma na ọ ga-ekwe m n'aka mba n'ime ya ada. Ọ bụ na ka zuru machine yesterday na ya ada. One woman nọ na ya ada etinye mkpu onye ka mbụ onye ka nna achị malogo. Onye nọ na achụ pụta lọkịrị ọbụna onye mgbuka. Destiny bi n'azụ ya ada. So the boy jump go na John see no Destiny. O sị mba na ọ na droda ya. Ama m no just code. By then nwanne nwoke agafelugo. Mwepụta were aka na-agba onye na taga m sa boss na agba ọsọ ka m wee gwere aka. Ebe na Bondo Spring ọbụla nle ade melu gawa na amarugo m nọ ihe ekpere ahụ. Ọga ndị ụka bụ ndị ahịhịọ ha bụ ndị wayo. Gọvanọ ga-agbere AC nye everything bụ ihe moto o mebere ka ihe dịrị gị na mma. No pastor na anụ ọgụ everyday ka ọ gbanye gas gbanye fuel best microphone dududu na ọnụ oyi iche efo na-eme ka ihe dịrị gị na mma. Ego ka ha na-achụ. House of Rep ga-enyere okwu office nye ya AC bunye ya free moto nye ya security sign area about 20 police o mebere ka ihe dịrị gị na mma. Onye chọrọ ime ka ihe dịrị gị na mma bụ nwa bingo pastor na-agbagharị ka ọ gbata gas gbanye Nigeria hit na-apịa na ịma na hit na-apịa na arụ na ose echiche ọrịa ochebiri. Ọ bụ na Jizọs dị mma na-enye ego kedu unu ji anara anyị ego? Onye ọ na-ana m ego adị m better than you. Ihe nji like that is why nji like sisi mbido mewe Igbo love themselves. Enwere bụ onye ntụtụrụ phone na sisi mpụta wara online kpọọ na phone si ya biko dash eme ego emenugo m. Ọ bụ na m emenugo ebe a dee. Ma ị bịa kwee nkwa na Igbo love themselves charity foundation ikwe nkwa mbịa dewere gosi na message. I never done that. Even ụtụtụ taata nwere one of our brother dee mozi n'ụtụtụ a si m na ọ chọrọ ịkwụ ụgwọ hospital bill m send account number mkpu ya ezogwuo ha na m esigo n'ụlọ ọgwụ na m nọzi na ya ọ sị m don't worry m send account ka o goye m fruit m send account this guy were 100,000 kwụnye dị ọ dị nnọọ kọma na 100,000 ka anyị kwụkwa n'ụlọ ọgwụ because that is what we pay. Anyị kwụbere 5th advance o mesi weta bill 60 si anyị wepụzie anyị were 10,000 akwụkwọ 50,000 madam ọwụrụ
Musi no ga dere ya na mma. Dere ya na mma na. Dere ya na mma na. That is it. Do I know you job your chair? Mele witty. Probably you just manipulate because someone or them madam look at my personality get on one my phone for here am we is here. No you. Or what I hear no I don't want to manipulate. I don't want to manipulate. If I make it problem, back up how you didn't back up with about 100% truth. Come on, here, where you go, or less more, that's why in the go. This one, can you watch Jackie as an authentic man of God? Give him as the authentic man. Now I confirm, I confirm. In a tone of you when I got on doors. And I made to evidence here, maybe can negotiate. Botonian go fiber on sick botonian cake. Oh, would it? Botonian with cancer, do got chemotherapy, one on sick botan cake. I want to simple that woman. No, him they would be him. Kedinki game with him cake. With that 10 million with a plot of land, say, oh no, when I got Botoni, Igbo, that and water, police. Jesus, him a football of garbage. Be aki with 10 million. Also be able. Fancha love. Fancha ni na love. We set a healing challenge na New Hope Hospital. Mbia. Check then the pastor. Ye ni na mpotara ba awocha na hoya. Chekubo kunwe no dade. One mo ona agades no dade. So many people be dade. Here they go every 3 years ago. Healing challenge. No open field. Luckily, when you buy open field, na ko New Hope. Check it then the pastor that they check it. Oto abin. Kesi na ga bia bia let cha ho no muso muchi. Boss. Also na men with faith. Na men with faith. See wegi. Oh, what is so big? Onyo ji nto you go panty brazy e mo ke saru ya Jesus came mo fema ino go na toilet nyo sitata flush aya ke se ro flushing system ai ma filmable job film efficient chapter 10. Ne power bank, I love to go power bank. Get them car they use is in kind of have plugs. No, it was here and it was phone in or charge bill. Here, what they can go and pump or charge bill. No wire. On your gym, okay, sorry. In a paper, Mary. Ooh, want to make nto onye ji nto onye jụrụ nne na nne ya jụ ndị mbụ na ndị egede ndị ji akọ n'uche manufacturing jụ ha ịtaba afọ nwunye ga-ewere na operation mụọ nwa ịma ka esi rụta medical facility eji mee operation ịma hụ akpa garị onwe ihe bụ onye n'anya onye ekpere Bobble ekpere ka ị nya Benz eji agba taxi na Germany kpewe ekpere ka ị nweta visa obodo Igbo kpere ọnwụ ike abụrụ your portion kpere mana portion nke eze akụkọ onye mgbu kpewe ndị bụ ego ọbara Jizọs dowere mbara 911 emergency number eburugo ọbara Jizọs emergency mekpọwa Jesus akụkọ ije were pure water gbawa onye daa na need oxygen ọnwụọ ibewe akwa na project goria sickness ịkụwa agwụla agụ ji ụwa dịghị too big container ship bụ container ngwafịa gị bụrụ over 25,000 containers sere n'enu mmiri ọ bụrụ gị mmiri akụ
You got secondary school, all tie, J university, now so you go. You go to secondary school, so you go to university, so you go. And what is him? You met better. Protect him, is in on them. Protect it. So you're going to see no guy, you be no what. So Guinness, you know, I protect my family in Jesus' name. On a roll again with street camera and everywhere in the UK. I cover my family with the blood of Jesus. I'm not active. Texas again with street cameras and the light everywhere. Again, where? I'm not joking. The last 2 years, they were locking at Texas. I'm on more 2 or 3 days. They were local when you were signed. Because when we may be local. Texas saying only 3 days. They've been in a choice baby. And we hear ma. What big so big? Bible book can so big. Even in the sacrament. Watch, but never achicha. Achicha no ni ma achicha. Achicha ni ma achicha. Achicha. Onye opi. Achicha. Onye ekwegbe. Achicha. Onye ozo wa bai. Achicha. Onye adaba ngwari achicha. Shano ni me Eucharist. Yeah, Eucharist asusu Igbo. Zamu. Eucharist or Igbo language daddy. Eucharist. What may be from the Eucharist? Menya. Ndi nene mere go fuchara fancha o mechara fancha nwa baby o nwe CCTV camera ebe na eme ekpere. Ihe ni na eme ekpere Suleman nwe CCTV camera. Ihe ni na nwe CCTV camera enye gi Jesus. Ka o follow ga hancha. Mere gi fancha. Nwa virgin. Ebune Eucharist ni says no no ge. So easy. Amen. Amen. In Angwari, amen. Echinine di go area Benz. Jesus asadi ekpere. Trailer potato. Boom. Tako ya Benz apia no kpuru trailer. Nke aga. Nke aga. Onye nwara na mano ngo. Nke aga. Ndi agbara ọsọ ahịa. They never called. They just charge the phone. They never called. Man, try me here, Jerry Pano. Apostle chapter 10. Which go? Book of Apostle. Deuteronomy. Ian and when you Nano Paul Chibone with Telemon. Paul Chibone with Telemon. Namos in Abona, equal to Omenala and a man and the Jago no or Bawamba. Mana Jesus is in Obuni with the one and he get come Paul are they happy. Mona Jesus Paul was a balamon back or Jesus go with a balam. Nay Paul was in Bona Jesus and Wukunya. Number 7 Amuma and Wukunya. You with the Paul Chibo Jesus saw any evidence no Wukunya apart from inside Bible. Now Pastor Damini Abego and Israel was formed 1948. Pastor Damila Besen no bros Israel then a Bible chief regent no bros Israel then a Bible ka we head the kita nan ka then a Bible na akosagia hayas all over the world ngwa pilgrimage ahụ ka ndị tieziri ya die okay free Europe oyi agwa munu so no Europe je install this pilgrimage in Israel find Israel under contract. White people can never tell you the secret of their resources. No. Europe, Italy as a nation, Pope, Bundi install that pilgrimage for China and Israel. I'm going to back in Jesus. Man build it on Israel, Europe, media. Then, Nana be about another pilgrimage on Israel and went there. Another pilgrimage. You may go ahead and went there. And get the money into 2. Israel will percentage here. Rome will give percentage. Okay, man. Okay, when I knew where I'm pilgrimage in Israel. Take over Jesus. Anya 4 that. Only a nega and you chain on an apple. Jesus, I correct Hanya.
Onyoji, Osietian. Beware. Oh, thank you. Heat and apple in Hallo. Yeah, I'm a man, neighbor, mama. I'm a man, neighbor, mama. So here 1.4 million plus almost 1,000,005. 1,047 something thousand. 45 Samsung, Google on ya. Nenya. And when you watch a able, dinner when you watch a Mazopala, your family when you can wear 5. 1.5 million times 5. Almost 7 million plus. 7.5. Hancha, you're going to China. Any ano, men miracle for never and kita. Okay, walk. Hallelujah, somebody. Amen. There come walk. Now, Jesus, walk. Now, Jesus, walk. Yeah, one way go. Okay, now, walk. Now, technology walk. Now, technology walk. Yeah. Now, technology, if I know work. Hallelujah, Nero. Oh, Nero Nas. Wanachi maybe okwia ndị use prayer point onye oji kwa ka onwe phone na Jesus nye ego gote ba ogwucha you go patronize onye ọcha onwe onye oji ji ego 80% of ego onye oji na-enwete na back to the white man ma ọ nọ mụ na gero material niile dị n'ụlọ was we bought it from China. The money goes back. We are just here hustling for them. Ebu ma atụrụ of a slave for ụmụ boy. When you go see na ego on eji egote mmanụ nri eri na anabe ndị ọcha. The money goes to our communities because we produce it. Kama ego ndị ọcha nataba bịa ba bụrụ red oil na. Ọ bụ eziokwu. Onye oji na-enya. Hallelujah. Okwe Facebook ebe a. Na-ene anya ọ ga-apụta n'azụ. Ọ gara na Jerusalem kwu okwu. Ọ ga-emezo na Kaparion 45 n'ibu dike. Nene ọ ga-apụta na Kaparion ebe a Jerusalem. Na-ekọ bịa na Kaparion. Nene na Kaparion ga-agbara ọchịchịrị n'ebe anya. Onye vuru. Na-ene anya nwa ekpere. N'ebe anya nwa ekpere. N'ebe anya nwa ekpere. N'ebe anya nwa ekpere. N'ebe anya nwa ekpere. Hey! Nene ya n'iru na nwa ekpere. Nwa ekpere fọrọ ya. Nwa ekpere n'afọ. Nwa ekpere ndọcha nsị na power bank ahụ na Lagos Angeles ebe ma onwere waya just tụkwasị ya phone otu o nwere ihe na-agụ ọma agụ tụkwasị ya akpa m ọgọ m mụrụ na phone ga charge phone ọ bụ nọsọ ya ma nka no waya ọgọ m mụrụ na charge